la mrimeri madam shigi nyem mrimeri awu ka mgbaga owuna ya so ma ya nunga madam shigi nyem mrimeri ge elara anya chitema joge o isi okpukpu ko wori ibe ocha n'anya mere gị ịmazi onye we onye chitema judo na gị eyiri gị mama put akata sibe eyiri gị mama put ole kwado he kpatara mama put n'ime ihe a na ole he kpatara mama put na mbira shime agbageshi madam shigi nye mrimeri ga ekwoku mama put anwere mamchi ewo ma put na nye mrimeri o chai ahụla m ya n'anya ọ bala gị n'anya onye ụkpa agụrụ na-erugharị ga-erugharị ibe gị ama ntị na-erugharị ha lekwa ihe agụrụ ji ga-eme akịrị taa inwe shike iri iri n'ụlọ m olesa aha ma agbụdo ụka achị nna ole dị ihe emeghị sef ele ihe iletara nwa nsha abọịrị am nwa mfa boy ere am akpọga m onye ụkpa mkana agụrụ m se kriology na Indonesia gra ajuet ge akpọ m onye ụkpa na ị ga-enye m rimeri o agụrụ gam ya lekwara nwa 10 minutes enyere gị jigiji na ị ga kichin ga na ji ya adọ ọmụs ahụla m ya gra nwoke na-akwọ ihe chema agwa gị meshi m n'ihu pụọ ndụ mma afọ jisogo oyi ekelere m Chineke irile uniform si ndị apam a ga-ebu gị n'ozupu ebe a ma ọ mụrụ isi m n'ihu pụọ anụ ọjị eri hụ otu ọ dị eri gị nwa pụọ gị tiga gị rie anụ ọjị eri before one is before I'm the to before one ngwani ị ga-aga today abajirego ụzọ nga mine eze furu bedie okay ụwa niile matala n'ibutimo ya mere m ji na-aṅụrị ụwa niile kwetala n'ibutimo biko unu nyere m aka kpọranụ m nwanne unu nwoke kpọranụ m di m unu nyere m ya good news a biko hey ya mere m ji na-agara ụwa niile matala. Ice, gị mara ihe ị mere ime ụlọ o jiri jụọ oyi bịa na ya na nke anyị. Lekwa m owejerụ ka m nụ kamgbe m kwụrụ kpọkwụ n'ime ụlọ m akpata echichu anyị de m lam n'iyi Ọkọ ọgụ gajite nwunye m nwaanyị oyi. ọka papa jide m na roundabout uhu ala m ebele nne ihe vamvamva nne ihe je vamvam ehimụra na anyasị Chineke nna mmanụ ọgụ wabịa nga nwunye edegbu onwe mmanụ ọgụ ebe na ọbịa na nwunye holiday bịawo bịrị ọkọ bịa nchịta ọkọ nwunye nwaanyị ote laa ya n'iyi Bịrị nwunye m ga-awọ gafe mbụ nwunye m nwaanyị ga-agafe otu ụmụ nwoke na-agadi onye ga-agba aghara ya dị asị onye ga-ele asị ya mesị ụda nwunye m nwaanyị gafe gbọ ya dị ka ọwa udele
onye ndị ọzọ gafere onye ga-agba ọsọ ya sa achịgbakwa ma nwa ha ga-eme ha na-agba ọsọ ihe nwa agbọghọ na-alebedi di ọkọ mejisi ya yi unu sọ gịnị ara ihe unu mere nwụrụ ojiji oyi ote gị bịa mee ya gị wuru ụmụnne gị wuru ụmụ ojii gị Chineke kere ekekọ ihe ọma ndị ụmụ ha ọka bịa ede m nwoke ahụ ọnọcha ha maga m n'ime ovun gị bịa na winta bịa bịa rila asọ m nụrụ nwa na sama ọwọta na-eshemie ọkọ nwete motela m n'iyi nkọwa ya eteyarị ka nga na-akpọ ụbọ mpara m agwụla ọ bụ nwoke achasị nọ m n'ahụ gị na-eme anya nwere masị ebe niile enedidi m hiti gị bụrụ otu ụlọ studio yi bịa mee na kai ma ọ bụrụ otu ahụ ude agada gị gbanyọ nke gị gbanyọ ọ ego nwere anyị nwoke ka ọnwụ oji ọnụ ele otu ijikwanụ si na ụka chi dịka udele ele okọrọ isi nọ gị n'ahụ ahụ gị na-akwọ mụrụmụrụ ma ọgarịcha ahụ ya kpughere gị ebe gị ihe tọọ ya mụ na nwaanyị kpughere gị mpụrụ ya maka chukwu gị hụ na ọka awali ya n'ihi ahụ m agwụla adịmara hụ na nlọbụ n'abalị ote ka m na-agbagburu bụ chidi chibere ka m gbafe ebe nchọda ya wee ya mkpemọkụ mụ na ya dị na mma ya wụ hiti a ga-esi m hụpụreli ote sa ihe ka ọ wụrụ ama m sọ hit eche m sọ m bụrụpụta ụwa maka ndị mmadụ agado ahụ m ya ahụ ụkachi mepere ụkwụ gị lenye anya n'ike lee anya ọkwa gwara unu na esi m dị n'ime ụlọ unu nwere esi the only thing unu ga-emewo bụ a na-arụ m unu na-agbanye esi ebe niile ajụ ọrụ unu oyi ọ gwụla nwaanyị nwere mkpu agbajichiri gị aka ụmụasị ibe gị nọ na-akpụ ụmụ di ha ka nwa ịhụ ka a na-akpụ ụmụ di ngọchi ụmụ di a na-atọ ụtọ gị gụrụ ụmụ di keguluzgo ada anyị mekọta anyị lekwa ihe anyị alakpụ ma lekwa ekego pres anyị richa oversize nke ihe jifere ifọ enwere onye ga-ahụ ụmụ nnu di ote obiọma akpa ya nwere ihe mere emetego anyị nwawa ụmụ chọọchị ede anyị nwawerele Chineke ha igiri isi anyị chi okwu ndị ụmụ ọka bịarị ka m onye ka ole were nwayọọ na helie gị ihe sara nwaanyị ihe mbe helie na bed ihe sara ihe alụtara gị n'elu bed gị baiga n'okpuru dufe were dufuo onwe nọ ụmụazị ibe gị ụlọ ote na-emerezi ha ihe ụkọtụ nwoke ha ekele ntecha arachasị ụmụ di a na-emezi ụmụ di ha pres gị bịa nga hesara na bed apị fon ojiọnụ kachi ngagawa nọ kpara m aka imejisi oyi gịnị ka m ga-eme wee mete gị mma gwa m ife m ga-eme ka gị wee dị gị mma gịnị ka m ga-eme wee mete gị mma gwa m ife m ga-emere gị nwanne m aga m eme ya ngwalenia gbarala m ụlọ esi oge adịghị anya ugbu a ya tawara oyi ọkwụ na-abịala enye m nsogbu si m o nwere ka o si na-ejide unu ya kwụlasị ime na ya American Wonder ya kwụlasị igwuola anyị ya maka ịma egwu iwe onye ngwugwu anyị kpanụkpa marakwasị anyị bụ ndị ụmụ ha ọka bịa imepe anyị ka bie mme onye wayo ngwanụ lewe anya ugbu a enyere m gị nwantịntị mgbe ga-ehụ ya tasịrị oyi ya na-atọ gị na-edowala ihu ka ihe hụrụ gị ụkachi anọ m na rum maka mgbe oyi ga-ejide gị ga-ebe ịkpọ m ka m hụkwa gị nwanne m aga m eme ya aga m eme ya que bola na esse que chega na epo Aku bala na room ham.
to ganga o to no jata ebu. Nke a wọdụ ọdịnarị ka anyị na ihe agwụrụ ya. Ọkwasị mesi nọ n'aka anyị. Ka anyị na ihe agwagburu ya agbagbu. Anyị India. Emere emesiri emeso ka wọdụ ọdịnarị. Ọ bụrụ m akpọkọ ya. Meju abala m n'umeju. Eso mejigo. O shift ole. Brain m akọnjigo ọla. Ọkọnjigo ọla wo. Ọla akọnjigo please. Machi. Mana abụ brisha nọdụ m n'isi ka m ka njọ. Ọ bụrụ m eme na squeeze. Mmadụ ihe mere ihe lekwa anyị lekwa amala dị mma. Gọnọnye. Enwere gosi nwunye m dị nwoke. Amusu. Eso. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all. We love you. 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 We love you.